Gọvanọ Chukwuma Soludo ekwupụtago na amachie na ndị ọrụ ọhaneze niile na-alụ ọrụ n'okpuru gọọmenti Anambra steeti n'ịkpọ afọ ego ha ga-atụnye na mmemme ọhaneze ọbụla ha jere. Gọvanọ Soludo kwuru nke a na-agba nke a bụ emume sinọdụ nke ise Diocese Amichi. Onye nta aka anyị n'obu gọọmenti bụ Ejike Abana wetakwala akụkọ ịga n'ugbu a. Ya bụ ọgbakọ synod nke isiokwu ya bụ Strangers and Pilgrims in the World are Christian Status ka onye bụ Right Reverend Ephraim Ikeakọ bụ onye nọ n'isi ya. Gọvanọ Soludo kọwara na ya bụ okwu a gwara ndị na-alụ ọrụ oyibo ka ha kwụsị imekasị ego n'iru ọra bụ ofu ụzọ ọchịchị nke gọọmenti nke steeti a jiri chọọ ịkwụsị mpụ na aghụghọ dịgasị iche iche dị n'ọlụ oyibo ma kọwakwa na ọ bụkwa ụzọ a ga-esi wee hụ na ndị na-alụ ọlụ nwere ezigbo akparamagwa dịka iwu si kwado. Dịka gọvanọ si kwu, ọ rịọrọ ka onye ọbụla tinye aka ịhụ na abagidere atụmatụ ịchụso nchekwa nke obodo a nakwa obodo gbaa gburugburu. Ọ rụtụrụ aka n'ihe gbasara alụ dịgasị iche iche nke na-eme na gburugburu anyị ma kọwaa na ndị ụka nwere ọlụ ha kwesịrị ịlụ iji hụ na emere ka ya bụ omume na-enweghị isi bụrụ nke a kwụsịrị. Na mbụri ka Bishọp Ikeakọ bụ onye kọwara na Gọvanọ Soludo bụ onye ezigbo aha ya ga-enyere ya aka ka o mee ihe ndị o kwesịrị, yọrọ mmadụ niile ka ha tinye aka ịhụ na ha kwadoro ọchịchị ya. Ka ọ na-ekwu maka ọlụ dịgasị iche iche nke a na-alụ na Anambra, ọ rịọrọ gọvanọ ka ọ hụ na o nyere ndị maara nke ekwe na-akụ ọlụ ka ha wee lụpụta ezigbo ihe, ghara iji ya bụ ọlụ dịgasị iche iche wee chọrọ iru ndị mmadụ tụmadị ndị otu pati ya. O kwukwara na ha ga-anọ n'ekpere ịhụ na arịọrọ Chineke ka ọ kwado Gọvanọ Soludo na ọtụtụ ihe dịgasị iche iche bụ nke chere ya iru ọ ga-arụ na steeti a. Gọvanọ Soludo ka nwunye ya so jee ya bụ njem. Enwere ekpere maka gọvanọ na steeti a nakwa ọtụtụ ihe ndị ọzọ na ya bụ emume.